Ugo buzue ọchake ụkwara oge ya ụda oru n'oge aha eji wetara unu nchịkọta akụkọ ụwa izu ụka na Adaọla TV. Ndị ewogonye nwa na film n'oge dị etu a, ana m ekene gị were na-asị na ihe ọma ga-agba mgbọrọgwụ n'ime ndụ gị. Ngwa gee ntị nke ọma ka nyere ọkpụrụkpụ okwu ndị ghọrọ anyị isi akụkọ na nke izu ụka a. Ihe ị kwesịrị ịma maka iwu nwere ike igbochi ndị dọkịta ịhapụ Naịjirịa. Buhari enyela iwu ka ebugharịa ụbọchị ngụkọ ọnụ nke afọ 2023. Gọọmenti Naịjirịa chọrọ ịtụkwasị ebubo itoolu ọzọ n'isi Nnamdi Kanu. Sineti akpọọla onyeisi ndị uwe ojii oku kwụrụ maka oke ntọrị na-aga n'obodo. NDLEA anwụchiela ndị na-ere codeine na Edo steeti. Igbo ndị ọma m ji biri, asị m ndụ mmiri ndụ azụ. Mmiri atala ma azụ anwụla, ya mere tọzienụ ntị n'ala nke ọma ka unu nụrụ akụkọ anyị ka ọha n'uju ya. Ọka akụkọ ụwa bụ mụ onwe m, Odoziakụ Emilia Onyinyechi Nwankwọ, Adaọla Edo. O nwere atụmatụ iwu ọhụrụ pụtara n'ụlọ omeiwu nta Naịjirịa nso nso a nke a kpọrọ Medical and Dental Practitioners Act Amendment Bill 2022. Iwu a gafeela ngụpụta nke abụọ n'ụlọ omeiwu ahụ. Ọ bụ omeiwu Ganiyu Johnson chepụtara iwu a dịka o kwuru na ọ chọrọ ka Naịjirịa mee ya iwu ka a ghara inye ndị dọkịta nọtara ọzụzụ n'ụlọ akwụkwọ Naịjirịa ọbụla ikike ịrụ ọrụ n'uju naanị ma ha rụrụ ọrụ ruo afọ 5 na Naịjirịa. Johnson rụtụrụ aka na ntụziaka otu ahụike ụwa bụ World Health Organization nyere nke wepụtara ọnụọgụgụ ndị ọrụ ahụike mba ọbụla kwesịrị inwe ma atụnyere mmadụ ole nọ n'obodo ahụ. Otu ndị dọkịta Naịjirịa kwuru na ha ga-ebuso iwu agha ma a chọọ ikwenyere ya, dịka ha kwuru na gọọmenti kwesịrị iche otu ha ga-esi kwalite ọrụ ahụike na Naịjirịa, nke bụ isi sekpụ ntị mere ndị mmadụ ji agbapụsị na Naịjirịa gaa mba ofesi ịga chọọ ọrụ. Okwu a na-akpọtụ n'ụlọ omeiwu Naịjirịa dịka a na-eche ma ọ ga-aghọ iwu kpọmkwem ka a ga-ekpochapụ ya. Maka ndị dọkịta na ndị ọrụ ahụike chọrọ ịdakpa, kedu ihe ị chere maka iwu a? Onye isi ala Naịjirịa bụ President Muhammadu Buhari enyela iwu ka ebugharịa ụbọchị mmalite ngụkọ ọnụ nke afọ 2023 ruo mgbe ọ ga-amasị onye isi ala ọhụrụ itinye ya. Buhari nyere iwu a dịka ya na ndị isi ngalaba National Population Commission (NPC) nakwa ndị minista nwechara ọgbakọ na Abuja. Cheta na ngụkọ ọnụ ọha Naịjirịa nke afọ 2023 kwesịbụrụ ịmalite na ụbọchị 3 wee ruo n'ụbọchị 7 nke ọnwa Mee 2023. Mana ozi si n'ọnụ mgbasa ozi ministri kwuru na Buhari nyere NPC iwu ka ha gaa n'iru maka nkwado ha maka ya bụ ngụkọ ọnụ ka ihe ha merela ghara ịlaghachi azụ. Nke a bụ ngụkọ ọnụ mbụ a ga-eme na Naịjirịa kamgbe nke ikpeazụ emere n'afọ 2006, ya bụ afọ 17 gara aga. Ụlọikpe kachasị nke Naịjirịa enyela gọọmenti etiti iwu ka ha weta ebubo itoolu ọzọ ha sị na ha chọrọ itinyekwu n'ebubo ha na-ebo Maazị Nnamdi Kanu bụ onye isi otu na-achọ nnwere onwe Biafra. Ọkaikpe John Okoro nyere mkpebi ahụ n'ụbọchị Tọzdee dịka a malitere ịnụ ikpe dị n'etiti gọọmenti Naịjirịa ya na Nnamdi Kanu. Dịka ikpe ahụ malitere, ọkaiwu Nnamdi Kanu bụ Mike Ozekome gwara ụlọikpe na ya tinyekwara akwụkwọ ka esi n'ụlọ mkpọrọ ndị DSS kpọpụ Nnamdi Kanu ma kpọga ya n'ụlọ mkpọrọ dị na Kuje ebe a ga-anọ wee leta ahụike ya nke ọma. Ozekome rịọkwara ka ụlọikpe kachasị mee ngwa ngwa wee tinye ọnụ n'okwu gbasara Nnamdi Kanu na gọọmenti Naịjirịa, mana ọkaiwu gọọmenti etiti bụ Tijani Gazali kwuru ka ụlọikpe nye ya ohere ka o tinye akwụkwọ iji gbaghaa arịrịọ ahụ Ozekome na-arịọ n'ihi na o tebeghị aka ọ malitere ọrụ n'ụlọikpe ahụ. Gazali kwukwara na gọọmenti Naịjirịa nwere ebubo itoolu ha chọrọ itinyekwu n'ebubo ha boro Maazị Nnamdi Kanu. Dịka ọ dị ugbu a, o dobeghị anya ihe ebubo itoolu ọhụrụ a bụ. Na mkpebi ha, ndị ọkaikpe nyere Ozekome ndụmọdụ ka o wepụ arịrịọ gbasara iwepụ Nnamdi Kanu na ụlọ mkpọrọ ndị DSS kpọga ya n'ụlọ mkpọrọ ndị Kuje maka na ọ ga-eme ka ya bụ ikpe tee aka, kama ka ọ gbado anya n'isiokwu mkpesa ya nke bụ ka a tọhapụ Nnamdi Kanu dịka ụlọikpe mkpegharị si nye iwu. Sineti akpọọla onye isi ndị uwe ojii oku kwụrụ maka oke ntọrị na-aga na Naịjirịa. Dịka ọ dị ugbu a, ndị Sineti agwala onye isi ndị uwe ojii bụ Muhammadu Adamu ka ọ wuchie n'ihu ha bịa kọwaa mbọ ọ na-agba iji kwụsị oke ntọ na-aga na Naịjirịa ka ọ dị ugbu a.
Ha kwuru na oku a abụghị maka ịkatọ aha ya kama na ọ bụ ka ha tụkọọ uche ọnụ mara ụzọ a ga-eji wee gbochie nsogbu a dị na ịtọ mmadụ na Naịjirịa. Cheta na izuụka gara aga ka e gbufuru nwa afọ Britain bụ Fayemoni na ndị ọzọ na Kaduna steeti. Dịka ọ dị ugbu a ka na-elebanye anya na ya bụ okwu ka wee mara ebe mmiri si abanye opi ụgbọgọrọ maọbụ okpu isi ama ha akpụkọbụ agụba adịghị nkọ wee marụzie otu a ga-esi kwụọ nwaanyị ụgwọ wara maka na onye na-amaghị ebe mmiri biri mawa ya anaghị ama ebe ọ nọ wee kwụsị ya. NDLEA anwụchiela ndị na-ere codeine n'Edo steeti. Ngalaba na-ahụ maka ọgwụ ike bụ NDLEA ekwuola na ha nwụchiri ụmụ nwoke ruru 33 na ụmụ nwaanyị 8 na-ere ọgwụ codeine n'Edo n'ime ọnwa Eprel. Ha kwuru na ha ga-agba mbọ hụ na ha kwụsịrị ndị niile na-ere ọgwụ codeine n'Edo steeti kpamkpam. Ọ dị oke mkpa na ndị niile tinyere aka enwe n'ofe ga-agba mbọ wepụ ya tupu ọ ghọrọ aka mmadụ maka na ya bụ okwu akpụrụgo ọkụ n'ọnụ ka ọ dị ugbu a. Igbo ndị ọma m ji bere, a sị na ọ na-abụ ebe ọkụ nyụrụ agwụsa ọwa. Ọ bụ ebe a ka nchịkọta akụkọ ụwa nke izuụka a na-abịa na njedebe, mana tupu anyị epechi akpa akụkọ anyị ji bịa, ga-enweenụ ntị ọzọ n'ọkpụrụkpụ okwu ndị ahụ anyị ji mere isi akụkọ na mbụ. Ihe ị kwesịrị ịma maka iwu nwere ike igbochi ndị dọkịta ịhapụ Naịjirịa. Buhari enyela iwu ka ebugharịa ụbọchị ngụkọ ọnụ nke afọ 2023. Gọọmenti Naịjirịa chọrọ ịtụkwasị ebubo 9 ọzọ n'isi Nnamdi Kanu. Sineti akpọọla inyi onye isi ndị uwe ojii oku kwụrụ maka oke ntọ na-aga n'obodo. NDLEA anwụchiela ndị na-ere ọgwụ codeine n'Edo steeti. Ka ọ dịrị anyị oge awa n'izuụka na-abịa mgbe anyị ga-ewetara unu nchịkọta akụkọ ụwa ọzọ. Aha m bụ Emilia Onyechinwankwọ, kpọọ m Adaọlaedo. Echefukwala ibonyere anyị aka ịhụnanya, tinye ozi na ngalaba ozi, kesaa ya bụ ozi ma sonyebere Adaọlaedo TV. Dịka ị na-eme nke a, ihe ọma ga na-agba mgbọrọgwụ n'ime ndụ gị. Ya gazie.